Peter Obi ekwuola na ndị Niger Delta nakwazi ndị Bayelsa ji isi ekpe ekwele n'ihi ajọ ọchịchị nke enwere. Obasanjo ekwuola na ya anaghị akwado ndị nke na-anapụ ike ọchịchị n'aka onye kwuo uche ya, mana o mezikwe n'aka ya adịrọ. Ngwa gwezie ntị ka ịnụ ya n'uju. Onye chịburu ala Naịjirịa Olusegun Obasanjo akọtọọla ajọ ọchịchị nke a na-achị na mba Afrịka niile, nke Naịjirịa sokwazị n'ime ya. Obije kwuru na ọ bụ n'ihi ajọ ọchịchị nke a na-achị na mba Afrịka bụ ihe nke na-ebute ndị agha ịdị na-anapụ ha ike ọchịchị n'aka ike. Ọ bụrụ na ilegharịa anya gị nke ọma gbasara ihe nke na-akpọtụ na mba Afrịka niile, ị ga-amata na obodo karịrị obodo 6 agbawala ndị ọchịchị ha aka ma napụ ha ike ọchịchị n'aka ike n'ihi ọchịchị nchigbu nke jupụtara n'ala Afrịka niile. Obodo kpara ike ndị a gụnyere ndị mba Sudan, Burkina Faso, Guinea, Mali, Niger Republic nakwazi ndị mba Gabon. Ọ bụkwazi ihe ndị a niile mere Obije ji wee lụtụ ha aka oge ọ na-agwa ndị igwe ntorobịa bụ ndị nke bịara n'ebe ọ na-ekwu okwu n'ọba akwụkwọ ya nke dị na Ogun steeti Abeokuta. Obije kwuru sị na ya agaghị akwado ndị agha ịnapụ ike ọchịchị n'aka ọchịchị onye kwuo uche ya maka ihe nke ya gabigara n'aka onye chịburu ala Naịjirịa a na-akpọ Abacha na ọ karịrị akarị. O kwukwazịrị sị na onye echefukwana na ọ bụ ihe mere ede ji wee bee nwee. Ya bụ na ọ bụ ajọ omume ọchịchị nchigbu nke ndị ọchịchị onye kwuo uche ya na-eme bụ ihe nke na-ebute ndị agha ị na-anapụ ha ọchịchị n'aka ike. Ngwa kirizie ya ma nụrụ ya n'ọnụ Obasanjo dịka o si wee kwuo ya n'onwe ya. Yes, I love democracy. Having suffered from the hand of Abacha, I will not want a military rule. Yes, but if it has to come, what can I do? I just say, okay. But the point is this: do we have conditions that encourages the conditions that encourage the type of things that are happening? Because if we don't have the conditions that encourage them, they may not happen. That doesn't mean that it should be encouraged. What it means is that we should make sure that we do everything to prevent coups from happening. Aka chịbụla Anambra steeti Peter Obi kwuru sị na Naịjirịa etiela ukwu n'ala n'ihe gbasara mmepe na ndozi obodo nke mpaghara Niger Delta nakwazi Bayelsa steeti, n'agbanyeghị mmanụ crude nke achọpụta n'ebe ahụ kamgbe 17 gara aga. O kwuru sị na ọ bụ nnukwute ihe ihere gbasara obodo abụọ ndị a maka na aka katọrọ ha n'ike, n'agbanyeghị na ọ bụ ha na-ewepụta nnukwute ego obodo Naịjirịa ji eku ume. Peter Obi kwupụtara nke a ụbọchị Tuzdee 19 nke ọnwa Septemba anyị nọ n'ime ya n'oge ọ gara Yar'Adua
maka nta vootu nke gọvanọ Labour Party bụ onye nke si na mpaghara obodo ahụ apụta. Obi kwuru na ọ bụ ajọ ọchịchị nke a na-achị bụ ihe nke dobere ha isi n'anya otu ọ dị ha ugbu a. Enweghị ọlụ, agụụ nakwa atamikikere eze werezie na-anyụ ha ịkpakwụ. O jizi ohere ahụ wee na-agwa ndị ụmụ ntorobịa ka ha da na mba na ị na-akwado onye nke ha ma na ọ ga-achị ha ma chịta ha mma. What we are lacking in our country today is that we've chosen not to listen. We've chosen not to verify what we're told. Our content started today by telling you, I am this person. This is the person I am. I went to this primary school. I went to this secondary school. I went to this university. I worked here. What is it telling you? Go and verify. Verify yourself. That is why we start. This is the beginning of it. We want to go and ask about people. I came from a culture where if you want to marry, you want to do anything, people will go and verify. And it is important. That is what we need to do. So that all these things he said he did or didn't do, we can ask questions about them. It is only by doing this that we will know what we are going to do with the future. If you don't know where you're coming from, there's no way you can explain where you're going to. We need to verify where people are coming from. We need to verify what they're telling us. That is what we are lacking in Nigeria today. Look at a state like Bayelsa. We've gone from Port Harcourt to Bayelsa today. The only thing you can feel for Nigeria is pain. And you can go to this state and still see poverty. It's unfortunate. That shows how bad things are in Nigeria. That you can drive into this state without driving with the best roads. It's very sad. Nigeria has failed Niger Delta. Nigeria has failed Bayelsa. This is a state where we discovered our first oil. Ejizi m ohere a were na-ajụ gị nwa onye na-ege m ntị, kedu ihe ị chere banyere okwu ndị a niile ị nụrụ taa? Depụta ya na comment section. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ, echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị unu.